ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ eke, a sị na taa bụ eke ya eketara anyị ihe ọma. Ma akpọkụ ndị anjelu nke Chukwu niile ndị na-eri oke na eke ka unu kwudoro anyị n'ụbọchị taa, na anyị ga-ede ude, anyị ga-apụta ihe, anyị ga-ejere obodo n'ara obodo. Onye chụba anyị ga-ada, onye anyị na-achụ na ọ ga-adakwazi. Otiti fụrụ anyị na-atụ ufere, a sị na ufere ga-amapụ ya ọnụ. Ọfụla anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. Onye chọcha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m na anyị ga-ede ude, anyị ga-adị ndụ ka nka na ndụ bụ isi akụ. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ise. N'ụbọchị taa, na isiokwu nke ụbọchị taa bụ akwari ọmụmụ ma ọ bụ ọdụ ọmụmụ dịka ndị si asụ, mana ihe ọ pụtara na simple language bụ anjelu nke Chukwu, mmụọ na-eweta nwa, na-eweta ọmụmụ. Ọ ihe ọ pụtara. Mana bifo gaa n'iru n'isi okwu nke ụbọchị taa, echefukwana na anyị nọ n'oge awa nke eziokwu. Echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ga-ebido na April 6. So ị nwere taa na echi sọsọ iji wee send ya message to my WhatsApp. Ọ bụrụ na ọ bụ nke abụ izi na-esonye na ya, ihe anyị dị n'aka gị 3 prayer requests, then you make donation to an account created for it. Ka ị nwee ike sonye na ndị a ga-achụrụ aja kwa 14 days, every day for 14 good days. Then emechizie egbu ebulu mee saraka. Ya bụ, if you don't like what is happening around you, ị kwesịrị ide esonye na aja dị etu a, aja a na-achụ n'igwe, because a lot of lives have changed simple following these 14 days rituals. Ebe m nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu si malite. Ị ga nene my video from mgbe m bidoro, before the rapid growth. Yes, ebidoro m mewe video na YouTube the year 2020, the year 2020, ending of 2020. Go watch my videos then till now. Believe in me, you must agree that na Chukwu bụ eze. This is the type of aja na-achụ kwa ọnwa. And ọ maka na ọtụtụ ndị mmadụ begidere arịrị ka anyị yọọ ma ezumezu kere ihe a ga-eme, asị m include data aja na-achụ kwa ọnwa ka ọ accommodate ndị ọzọ, mekwuzi ihe gbasara ya ọzọ. Nke anwa ga isiokwu anyị n'ụbọchị taa, mma aga direct. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ na tata bụ izizi ma ọ bụ ị na-afụ vidio ma, believe in me, iwe onye ihe ọma kpọrọ. Nkụzi m chọrọ ịkụzi taa ekụzibeghị m ya mbụ. Yes, so o nwere ihe kpatara eji wee zi m ji ekụzie maka nkụzi a, ihe gbasara ọdụ ọmụmụ taa. Maka na enwere mmadụ 5 nọ na ihe mgbu dịzi so nkụzi a nkụziri taa ga-atọ ha n'agbụ. So nkụzi a sịsọ ige nkịta nkụzi a ga-eme ka mmadụ 5 a na-ekwu 5 families, ọ ga-eme ka ha nwere onwe ha si n'oru pụọ. I keep saying it. Now, man is architect of his problem. What you don't know is only a mystery to you and not to all. Na-ekwusi ike na-asị na ọ bụ mmadụ na ọkpara nkwa ahụhụ si ngwere ya bịara ihe ọlụ. Ọ ihe m kwuru. Quote me anywhere. Ihe adị eme na nkịtị. Whatever that is happening to you right now is as a result of what decision you took 10, 5, 15, 20 years or in your previous earth life. Nke ọzọ, what you are passing through is what you actually deserve. Yes, it might seem like somehow. You are saying how because you are seeing life, this present earth life.
Life is continuous. Where you are today could be as of result of that past earth life. There is a reason why you were born in the family you are born today, and the reason why you were allowed to be a partaker of that family mpiawazo. Ihotaria, or by sudden. But some what the mystery of creation and the reincarnation. Akwagomia. But some more elaborate. We get water. Or by mistake. Now I'm going to family. I'm going to and something dissimilar. Why you were attracted? The law of homogeneous species attracts you to this your family. Ihotaria what the common. Ni mono ni nebi na family. Ihotaria. Makanache na akwụkwọ ndị ụka ọbịa na ga-eji ajọ omume nke ndị bụ nna wee nleta ụmụ ha generation nke anọ. So ọ bụrụ na o nwere reason that man asịrị na ga-apịawa azụ wee pịawa generation ya up to the 4th generation. Ọ bụrụ na o nwere ole nke gị na ya nwere ọma bụ nna gị. Ịghọtara ya? So ọ bụrụ by sudden na ọ bụ nna gị. Nke a ofu. Nke bụ anyị chọrọ ịkọwa today bụ ihe gbasara ọdụ ọmụmụ emego ọtụtụ ndị family taatị. Ka ngwa ihe nwe ya abụọ na ọ na-eme na ndụ gị, ị mara ma ọ na ndụ ezinụlọ gị, ị mara na o nwere ike ọ bụrụ na family uso na ndị a zọrọ ụkwụ na nsị akpana ma ọ bụ tiri aka na tikpabu aja maka ihi ọtọ nọ emere wee megide mmụọ na-eweta ọmụmụ. Ka mbidogoro na ịkọwa gịnị bụ akwari ọmụmụ ma ọ ọdụ ọmụmụ. Ịghọta ya, iwe nwee ike ghọta wee appreciate the work of akwari ọmụmụ in every home. Most families akwari ọmụmụ na-abụkarị mgbe ụfọdụ ebe enwere opi enwere ike nwe akwari ọmụmụ ụdara na-epukarị ebe anwa. Ịghọtara ya? Mgbe ị dụrụ ụmụazị ọ gwasịrị ụkwụ ụdara ụfọdụ ị nwere ike ịfụ ọbụna na amawa ya akwa. Ịghọtago? Ụfọdụ bụ ndị amụwara nke akwa, ụfọdụ bụ ndị amụwara ha akwa, mana ụdara na-abụkarị akwari ọmụmụ. Ọ ndị abata na mgbe gburugburu asị na ụdara nwa obi ụmụaka na-adịghị ụdara n'afịa. Obodo ụfọdụ ka na-eme etiti ofu, obodo ụfọdụ ndị na-eme ọtọnọ ndị sachapụgoro ọdịnala na befa na-ere ya ele na-aghọ ya aghọ. Ịghọtara ya? Mana naturally ụdara bụ obi ụmụaka. Ịghọtara ya? So ọ mmụọ na-eweta ọmụmụ na-ewekarị symbol of ụdara. Now ihe m chọrọ ịkọwara gị bụ mgbe gburugburu ọ Angelo nke Chukwu agwara gị na-ekele ọrụ eke etu ezuwe nwee Minister of Health and Women Affairs. Etu a ka esi nwee ndị Angelo nke Chukwu ndị ọrụ ha bụ maka ọmụmụ fertility. So ọtụtụ ngwuru mgbe gburugburu nwere ike ọ bụrụ ngwuru ọmụmụ na-enye nsogbu. Enwere ike ọ bụrụ na ọ na-awa amụọ ọnwụọ ma ọ bụ na-amụ one sided hand diet. Enwere ike a na-amụsọ nwoke nwoke ma ọ bụ na-amụsọ nwaanyị nwaanyị. Ịghọtara ya? Maka na ime ji ngwuru amụrụ nwoke nwoke mụọ amụrụ nwoke nwoke mụọ nwaanyị amụrụ nwoke nwoke mụkwa nwaanyị nwaanyị wee compare family amụ sọsọ nwaanyị ma ọ family amụ sọsọ nwoke. Ịghọtara ya? Ọ bụrụ na mgbe gburugburu ọ bụrụ na ifu nwoke mụtara ụba ụmụazị mụta ụmụ nwoke mụta ụmụ nwaanyị iji ebere yara onye dị etu ị ga-afụ ihe dị iche na onye mụrụ sọsọ nwoke nwoke. Ịghọtara ya? So ihe ọdọ na-achọ ịkọwara gị bụ na akwari ọmụmụ nwere ihe kpatara eji wee hiwe na ngwuru, and o nwere ihe kpatara o ji kwesị na ị ga na-emere ihe gbasara akwari ọmụmụ ma ọ bụ ọdụ ọmụmụ dị na ngwuru be nna gị. O nwere ngwuru mmalụ taa nna fa mụrụ ha ụmụ nwoke ịtọ. Nke nwoke nke bụ diọkpara amụta mụrụ sọsọ nwaanyị nwaanyị mụọ nwaanyị na-abụ ọ mụtara nwoke. Nke bụ nke na-esu ya dị nụọ nwaanyị ọ mụtara amụtacha. Nke diọkpara nwa mụtara sọ nwaanyị na-abụ amụnye ya atọrọzi atọ mụrụ amụ a wee jee mee nwa adapt nwa nwoke n'obefa. Mana anyanwa na onwe ya jiri ahụ ya mụtawu nwoke. Nke ọzọ nke na-esu ya nụọ nwaanyị anọ mana ọ mụtara nwa. Nke bụ nwoke nke ịtọ ọ dọrọ dịrị anọ na ị na-ekwu okwu ịnụ nwaanyị ma ịmụta nwa ọ uche ya dịrị ya. Ịghọtara ya? Na family dị etu a na-adịzi ka asị na mkpochapụ ka a na-achọ ikpochapụ maka na ndị Igbo na-atụ ilu sị na apanịcha egwu n'ọfịa ọmụwa oke. Ịghọtara ya? So mgbe ụfọdụ ihe na-eme na ngwuru ma ọ nwee family ya apụta ịmụ nwa fa ha adịghị amụkwụ ụmụ nwaanyị Hibru. O nwee family ya apụta o nwee onye nke mma nwunye ya mugidoro ọpụreshọn mụzuo ọpụreshọn ịtọ. In fact ọ mụchara ọpụreshọn ka o ji amụ nwa butu n'ọnwụọ. Finally ọ bụkwa ihe gbasara ọmụmụ gburie.
ya ekwu ya bụ na almost some families ya wee gụba their history fụ na ọmụmụ na-esiri ha ike ọ dị ka a na-atụwata na nkụ dọtara ya ụfọdụ family dị etu a family mere ọtọ nọ dọtago mere ihe ekwesịrị ọka eme wee mebie akwari maọbụ ọdọ ọmụmụ dị na ngwurube nna ha o wee na-enye nsogbu ka m kọwara ihe wa ọdọ ọmụmụ maka na ọ nwere ike ọ bụrụ na ị maghị elụtara m na m so wee jee n'ikwu nne m once mgbe oge tegoro ezigbo aka mgbe anyị dị na ụmụazị agịrịwo a na-akpụ ya ije alụlọ mmụọ alụlọ mmụọ a na-eje ewu n'ikwu nne gị ka iyi ejie mgbe a m gwara gị ejere alụlọ mmụọ abụọ ndị niile na-agọ ọgọ na ngwuru ndị ikwu nne m ndị niile onye ọbụla bụ nwoke bịa anụ nwaanyị na ngwuru a na ụmụazị niile ndị nwadiana niile from A to Z ndị nwadiana niile mụ nwadiana na ngwuru a na ndị niile gọrọ ọgọ na ngwuru a nwanne ịbịa ebe ahụ atụ okolu anyị bụ ndị nwadiana ha wee kwuo ụdị akwa yunifọm anyị akwata abada anyị akwa mgbe ahụ anyị ga-eyi ndị niile onye ọbụla ifu yi anyị yunifọm ịma na ọnwa dị ana mụrụ na ngwuru a nwanne ihe a bụrụ obere mmemme ụbọchị ahụ agwado ndị ọgọ niile esiri ụfọdụ usiri nri osise si ofe onugbu ụfọdụ usiri rice ụfọdụ usiri ofe agwụ that is assorted kinds of food and drinks ebu wee bịa n'ikwu nne m mgbe ahụ etago ndị okenye nọ na ngwuru na ndị ụmụnne ndị ime nne ọfụnyanwụ ngwuru abịa n'ime juru ụbọchị a ka anyị ji wee kọwasịala onye ọbụla anyị wee marụ ka anyị si wee bụrụ nwanne na ndị niile mụrụ nwa dị ana anyị niile yigo yunifọm ịfụ anụ onye ga na-eyi yunifọm ịmago na onye mụkwara nwa dị ana na ngwuru a mana ime ihe emekọtaziri ndị mmadụ na-akpọzi ije krismas ị nwere ike ọmụrụ ịnụgo dis language na ka eje krismas na ikwu nne ịghọtara ya hapụ ndị ụka m ndị eriri rie ha front and back gị nwa na-ene anya ọ nwere ike esori gị ịghọtara ya ịma na ndị ụka ka m gwa ihe ndị ụka anyarị ya mere ndị anyarị ha tiri anyị ha ghọrọ anyị ncha ndị ụka rom ha mere mpụ na ọtọnọ ime ihe mere echefukwana na ihe a na-akpọ ekeresimesi ụfọdụ na-akpọ ekeresimesi ụfọdụ na-akpọ ekeresimesi ụfọdụ na-akpọ ekeresimesi bụ omenala ndị rom na-eme mgbe eji efe mmụọ ndị rom na-awụ mgbe ahụ eji eme ya bụ mmemme na-awụ mass return nke bụ na ebe ọbụla onye rom ọbụla nọ ọ ga-anatarịrị ndị China na-enwekwa similar mmemme dị na ọfụ a na-akpọ the new year of Chinese people. Believe in me, mgbe m na-azụ ahịa na China that mmemme new year ha ga-agwụgwa gị ahead of time na oru oge na-etu a na ha ga-stop productivity ha ga-akwụsị companies maka na ha nọ n'oge holiday ha ọ na-agba a big carnival in China oge ahụ ị ga-afụ na ndị China nwekwu ma masquerade na ụdị mmọnwụ dị iche iche na egwu dị iche iche ịghọtara ya mass return ịlụtara mgbe e nwee COVID-19 mmemme dị etu a ka ha natara that the thing wee dị very easy to spread ịghọtara ya so that is a big carnival in Rome. Now mgbe ndị ụka ọbịa bidoro take over Rome through Vatican through the Emperor Constantine onye nke mere introduce crucifix ịma na mmadụ mere introduce crucifix ịghọtara ya ọ bịa chi ekikata n'ụwa maka na ọ bụ an emperor oge Rome na-achị ụwa o wee chekikata sị kedu ka ya ga-esi wee dominate the whole world o wee sị ya wee lahụ ụla wee fụ cross no cross ka ndị agha ya ji wee dominate the whole world o wee si no wonder o wee mee introduce of crucifix etu aka crucifix wepụta until today ha ji that crucifix and Jesus ndị ụka ọbịa ndị Europe wee were na dominate ụwa taa including ndị Africa excluding me because na amụgo m ọzọ mana gị nwa onye ka na-ekwenye nkụzi ndị ụka anyarị akarịrị eri iso na ndị eji crucifix wee rie wee mee introduce ihe gbasara crucifix wee si na ewere eri ndị mmadụ ọrụ ọ bụrụ onye ka anyị maka ebe taa mana ihe enyi wee kụwara gị bụ na ndị Roma ọha kreetiri ihe a na-akpọ krismas ha wee weluzie mmemme a ha kpọrọ krismas
wee je superimpose the carnival a na-eme na Rome bụ mmemme mass return. Ịghọtara ya? As if that one is not enough. In our own Igbo land, before our two eyes, mmemme alụlọ mmụọ ụmụ Nwadiana na-eje n'ikwu nnefa before our own eyes. Ha chenjikwa ya kpọọ ije Christmas. Mgbe a na-agwa gị ihe anyị jere ihe a mgbe anyị pere mpe na ikwu nne m na 80s, ihe agbakwara ya bụ ije Christmas. So ndị ụka ọbịa maka esi eri mmemme ọbụla na-eme nwere added value spiritually to obodo ndị nwe obodo atọ ọnụ ya kpọọ ije Christmas. So ị nwere ike ọnwụ na Enugu, ọnwụ na side Nnewi Anedo, ihe anụgo this language na na-eje Christmas na ikwu nne. Ịghọtara ya? Ihe a bụ language ndị eriri eri. So mmemme ọbụla bịara ka e wee water down the real value and meaning of alụlọ mmụọ instead of them to call it ihe ọ bụ by name alụlọ mmụọ. Mgbe ụmụ Nwadiana ji abịa n'ikwu nnefa nnafa ochie ndị a mere mpụ, achọghị m ịkpọ ya alụ maka na mkpọ ya alụ ọ bụrụ nnukwu ihe ya edita min kwa na-agha emebe ihe kwesịrị na-agha eme ka e evitapụnyaba alụ, mana ha mere mpụ. Ha riri ndị be anyị gwogwo maka na ihe abụ alụlọ mmụọ. Mgbe mmadụ ụmụ Nwadiana ji abịa ikwu nnefa, nna esie nri buru bịa, ndị niile ebu wee bịa, nna ochie ụmụ Nwadiana niile abịara ka e were nri dị iche iche ma rice ma nri onuno jee n'ebe Akwali ọmụmụ the lineage nọ jee na-aghọsara ya ndị si arụ ọkwa ndị ụmụ Nwadiana ji wee bịa. Maka na Akwali ọmụmụ dị na be ikwu nne gị sokwa wee nye aka nnefa nne nwata nwaanyị amụ na ngwuru a wee jee dị ebe ọzọ ruo ebe a nwụọ ọmụmụ. So dị afọ na Akwali ọmụmụ dị be nna ya na-agha abịakabịa kenie ọ mgbe eji abịa epe homage. Ịghọtara ihe m na-akọwa kịta? Na-ajizi nwaanyị eji anụrụ na be nna ya, ọ bụrụ nwa agbọghọbịa, ọ bịa na be nna gị mụọrụ ọmụmụ si Akwali ọmụmụ dịkwa na be nna ya n'idiri ka epe homage. Maka na ọ bụrụ na Akwali ọmụmụ dị na be nna ya akwadoghị ọmaba na be gị bịa mụọ okoro mụọ nze mụọ okoro. Ịghọtara ya? So mgbe e ji eme alụlọ mmụọ bụ ndị Nwadiana niile abịa, a ga-ewe nri jee n'ebe Akwali nọ na-asụcha nri niile, emechaa ṅụọ mmanya. Nna ochie ndị a mụrụ Nwadiana ebe a wee gọọrọ ha ọfọ kwubie okwu n'isi ụmụazị niile amụrụ na mụrụ Nwadiana na ngwuru anwa. Ịghọtara ya? So nnukwute onye bara nnukwute uru ka nkụwaziere ihe ọ na-eme. Mbọsị a bịara alụlọ mmụọ, nna ochie ọka ma na o nwere ihe ya batara n'afa kịta, asị gị buru mmanya were ihe ọbụla ọnụ na-eri ihe ndị nna ochie na like jewe na be ndị nna ochie ka ndị nna ochie gọọrọ ha ọfọ. Ịghọtara ya? Ndị ụka ọbịa bịara mpụ wee dị na-ayị anyị the blessing of ya ndị nna ochie. Oge anwa mgbe gburugburu once in a year ụmụazị amụrụ esoro nnefa jee ikwu nnefa ndị nna ochie agọọrọ ha ọfọ kwubiere ha okwu kachiri mmadụ. Mana ndị ụka ọbịa abịa wepụta mmemme a na-akpọ alụlọ mmụọ. Msinzi aha abalị jee baa ije Krismas onwere ọzọ value ndị mmadụ makwu na aghụghọ. Kpatadị na ụfọdụ ndị mmadụ amaghịzi maka mmemme a na-akpọ alụlọ mmụọ. Mana ka kpọchigha ndụ azụ kpọchigha agha azụ na ọ bụrụ na idugo ihe dịka 40 years above, ị nwere ike ọnwụ na ị nwetara experience ya. A na-akpọ ya alụlọ mmụọ mgbe ahụ mgbe ndị Nwadiana ndị ọbụla ga-esi nri na be ha wee buru bịa ikwu nnefa, aga ọfọ kpee ekpere gọzie ndị Nwadiana ka ọ dịrị ha mma. Ịghọtara ya? Na emesịa ebe buru ha na nri abịa, onye bụ onye nwe obi na ngwuru ahụ a bịara alụlọ mmụọ a ga-eweru nri anwa ndị niile ahụ ebu wee bịa onye werecha jee n'ihu ọdọm wee jee kene ọdọm maka ọmụmụ. Ịghọtago? Maka na ihe eji maka ya bịa ahụ maka nyanwa ọmụmụ ụmụ Nwadiana ka ha bịakwa na ebe ha nọ n'ọbụ maka abịa a na-abịa jụrụ akwụ. Ịghọtago? So nya bụ the thing. Nke a bụ ofu. Emesịa ya nke a bụ ofu. Then ọ bụzie na nwaanyị example na nwaanyị biri ndụ bigido ndụ bicha ndụ ya wee nwụọ. That is nwaanyị mmadụ nụrụ bichalụ ndụ ya wee nwụọ na ngwurube nne ya nwa na ngwurube nne ya nwa
o nwere ihe a na-akpọ ije ka ozu. Etu esi eme mgbe gboo na ngwurube nna ya ebe a na-akpọ ije ka ozu bụ iyi esi nri buru mmanya, anyị esi nri buru mmanya, anyị ewerekwa mmanya ahụ eluo ewere mmanya anwa nye gịnị jekwa na n'ihu akwari ọmụmụ be nna ya nke nwaanyị nwunye ya anyị nụrụ, yes, nwaanyị ahụ anyị nụrụ bọsị a ga-ejekwa ije ka ozu wee gwa ha na nwaanyị ahụ nwụrụ. Na a ga-ejikwa resin nri elukwa nri ya nwa ejekwa na akwari ọmụmụ ahụ nyekwa ya wee kenee ya, den aṅụọ mmanya ebu wee bịa wee ka maka akwamozu ahụ aji maka ya bịa. So akwari ọmụmụ abụrụ ihe bụ a na-eji eti epene, mana ọ dị mwute na ọtụtụ famili na-eneglect ihe gbasara akwari ọmụmụ dị na ngwurube nna ha, o wee na-enye nsogbu, na-apịawa ndị mmadụ azụ, na-eme ndị mmadụ ejeje anana. N'ụbọchị taa, ọ bụrụ na ihe gbasara akwari ọmụmụ na-enye nsogbu na ngwurube nna gị, ọ bụrụ obere ihe, installation of akwari ọmụmụ abụrụkwa ihe eze nwaanyị na-alụ, ọ bụrụ ihe nwaanyị na-alụ, maka na nnukwu ọrụ mmụọ dị iche iche, as if na n'ọgwụgwọ famili emebiri nke ha wee chọọ ka restore ya back. Ọ dibịa nwoke onye nwere ikikere ga-alụ restoration of akwari ọmụmụ. So bido n'ụbọchị taa, mana ndị be anyị na-eme ihere, eriri anyị eri anyị full time. Maka na when I was in India, ma ijego na India ma ọ China, ị ga-afụ na shop ọmụna ị batara ịbịago ihe na ha ga-enweretụ altar, ọ ga-amụnyere onwe incense, emụnyere onwe kandụl ya. Mana be anyị na-eme ihere i-display okwukwe anyị nwere. Kọma nwekwa je na ya, adị m ekwu gị nwee na shop, ndụkọbọ na ya private homes, ị na-eme ihe ndị mmadụ ga-eme. Akwari ọmụmụ wee na-eme ndị mmadụ taadị, ma ndị mmadụ a na-eme operation. Naturally ndị nna nna anyị ha mụrụ nwa enwere ike a na-ejeri na ejere farm, ọ ga-nna afụmedo ime anwụ etu isi amụrụ nwa napụta nwa. Mana kịtazi enwere all the medication and everything, yet nwa na-esi ike. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a nkụzi tata bụ gbasara akwari ọmụmụ, send alụ meseji na WhatsApp 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu bụ afa m. Ma ọkwa na ị chọrọ ịchọ m na YouTube, yuzuo Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ị na-echa vidiyo a tụsara ya ndị ya dị ọnụ. Ya gazie.